ndị be anyị bịakwanụ na kolokolo agbakwana n'ihu anyanwụ bịakwanụ ka unu nụrụ update ka pastọ anụnwa dị isi ka Kenu ka o si weela anya bụ nwatakịrị dị 14 years bịakwanụ na voice note o ji weela anya bụ ọtụ na ọgbakwana n'ihu akwụkwọ unu amakwara na ife apụta wee na-asị na nwatakịrị a nwere oyi nwoke na-abụ na pastọ bụkwana nọmba 3 ya bụ nwatakịrị enwere ọkwa oyi nwoke na ọkwa pastọ na ndị memba chọọchị ya na-ekodu nke onye bụ ebubo ka e wee gbochie nya bụ nwatakịrị ọnụ ka e wee sị na nwatakịrị enwegori oyi nwoke na nwa mmadụ enwekwa oyi nwoke ọbụla n'ọkwa pastọ anụnwa unu na-afụ ebe a dị isi ka onye ọchịcha na oke takasịrị isie n'ọkwa ya bụ onye izizi titọrọ nwatakịrị anụnwa ife onu fụrụ ọ na-agba irife egwu n'ụlọ ụka n'ọkwa ka ọ marụ ndị ukwu ya kagoro aka a sịkwa na na ife gbaga gbaa pastọ na ife kpatalụ na anụ ahụ adịghị ya n'ahụ na anụ ahụ niile kwesịrị ịdị ya n'ahụ n'ọkwa na agbagagbu ya ka o je wee huru na ife nwoke a bụ n'ukwu n'ọkwa pụrụ ope a sịkwa na nwata rigoro okwe ya n'ọkwọ ndị ike ya ka pastọ anụnwa unu na-afụ ebe a bụ n'ukwu bịanụ ka unu nụrụ ka o si wee dosasịa nwatakịrị ya ukwu unu n'ife pastọ anụnwa mere pastọ anụnwa dị mma iji okwute wee mawa agba ya isi ya anụnwa fọrọ afọ bịakwanụ ka nkọrọ unu ka o si wee mee maka na nwunye pastọ unu na-afụ ebe a apụtagokwa wee kwukwa ka di esi eme na nwoke anụnwa bụ mkpi na-agbara ọha ewu na nwoke anụnwa bụ enye ndị ebe a na ọ chọrọ iji ụtụ amụ wee tụwụsicha ndị memba chọọchị ya a na-akọwarị na polis kesi pastọ nwegoro lidi 3 ma nwaanyị nọ na di bịanụ ka nkọrọ unu na akụkọ ọkankọ wee na-akọwa na ya bụ nwatakịrị dị 14 years na ọ na-achọrọ ime 15 years na ya bụ nwatakịrị sokwana na ndị midia nke ndị na-arụ ọrụ na chọọchị na ya bụ nwatakịrị na otegori pastọ ji wee na-ede otere ya bụ nwatakịrị na otegori o ji wee na-alọ ya anya ime mmụọ na anya ime ahụ na ọ na-agba oge ụfọdụ pastọ kakata ụka n'ụlọ ụka ife ọ na-ada agba egwu ka ele nte ọkpọpụta ya bụ nwatakịrị na-ekpere ekpere asị ibu na ọ na-achụ ya ajọ mmụọ nwatakịrị a na-adagharị na amadụ na ohere pastọ ji wee na-enenekwa na obente ya bụ nwatakịrị ka ọ maa na ukwu ya aka ga aka na pastọ na agbanya bụ nwatakịrị titi nwatakịrị wee sị ya mba na ya achọghọ na ya kapelu mpe pastọ wee sị ya na ya anụkwana ya anụ pastọ na-anụkwanụ nwaanyị na-abụ otu nakwala ana wee na-akọwa n'olulu otu mbọsị pastọ wee sị ya bụ nwatakịrị na ya banye moto na o nwere ebe ọ ji ibu ya wee jee nwatakịrị wee banye moto pastọ wee buru ya wee banye n'ime ọfịa asị dị na gwagwarada wee na-akọwarị na pastọ na ụfọdụ ndị chọọchị membia nọ n'ime ọfịa ebe a andị n'ime siti moto ka ọ na-ejeri atụrụfe ụtụ amụ na ndị pastọ tụgoro ụtụ amụ ya aghọtakwa na ife a na-ekwu ife anụnwa n'ọkwa ya ka pastọ bụ ya bụ nwatakịrị wee ruo n'ime ọfịa wee si anya bịazie n'azụ moto ka fa nọrọ ebe ahụ wee tigwarịa ka ọ gbanya bụ nwatakịrị one for the road missionary journey nwatakịrị wee ti ya chakwa pastọ na emenubekwa ụdị ife ya na pastọ wee na-agbagasị pastọ na-atị ya na ofu ugboro ka a na-eme ya na-eme ugboro na-abụ na ya bịa ka fame nwatakịrị kwechi asị pastọ nọrọ ebe a na-agụri egwu ịfụnanya na ya lọvụrụ ya na ya fụrụ ya n'anya na ya anụkwana ya nwaanyị nke 3 nwatakịrị sịkwa na mgbe pastọ bụ ya wee na-eje na ya bụ ime ọfịa na egwu na-atụkwa ya na ya na-echere na pastọ achọrọ ije wee jee chụọ aja n'ọkwa ya ka anọzi n'ime ọfịa ebe ahụ wee na-agbagasị uche pastọ bụ na enwere ike mmadụ afụkwanụ fama oserufe ife onyonyo o wee hapụzie nya bụ nwatakịrị na ọnya ka o ruru otu ụbọchị wee sị nya bụ nwatakịrị na ya bịa n'ụlọ ụka bịa fịa n'ọfịs ya n'ọkwa ya ka nwatakịrị tinyere isi pastọ were ike ịgbachikọrọ ụdọ were ike iti n'ukwu amụ ya wee sị gịnị na ya narịzi anya bụ nwatakịrị n'ike na tata bụ taa ekwu aka ka pastọ maburu nya bụ nwatakịrị debe n'elu oche tebụl ebe ọ na-edebe baịbụl agụ akwụkwọ nsọ ebe ọ na-anọ wee na-ebi nwoke aka n'isi na nwaanyị aka n'isi na-atịfa na ọya dịrịfa na mma go and prosper n'okwe n'elu ebe a ka ọ nọzi wee na-anarị anya bụ nwatakịrị nwakwa n'ike ya asị ụmụazị ọ bụ ọ naghị ọnụrụ pastọ na nya bụ nwatakịrị nwaanyị a na-akọwa na ọ dịka pastọ anọ n'otu nzuzo ndị ọgwụ ego na ojizi ma ọgwụ ma ha nke o ji wee fefọsịcha nwatakịrị ihu nke bụ na nwatakịrị ekutekwu ọdụme pastọ wee bupụta nwata rigoro okwe ya atụkwa na nke ya ebe aka odo wee were ya wee sụwawa nwatakịrị a wee sụwasịcha nwatakịrị ahụ asị na ịfụ ọbara pụrụ nwatakịrị a n'ahụ ọkpa nwatakịrị wee gbago ozugbo na-agazi ka ọkụkọ ọbịa gbagọrọ agbagọ n'ọkwa ebe a ka pastọ nọzi wee na-ajụ ya bụ nwatakịrị na ọ na-afụ nsọ ya nwatakịrị si ya na ya ha afụ nọ nke a bụ izizi ọ na-eme ya bụ ife na omenughị ya pastọ wee were 3,000 naira wee nye nke a ka a na-asị n'okwe ka onye agha na ka a ya eti wee nye ya ego nke ya wee nọrụkwa ebe a na-agwa ya bụ nwatakịrị na ya dodo aka na ntị ya na o mekata nwa onye ọ gwara na ọ gbara ya Sansuru Gede na ọ gbara ya missionary journey
n'ụlọ ụka na ọ tụrụ ya otu amụ na ya egbu ya na ọ gwa ya mmadụ na ya achọ ya bụ nwatakịrị achọ na ya afụzikwana ya wee na-akọwa na pastọ unu na-afụ dị isi ka oke na-efe ya ka Chukwu na ya bụ gwagwara dakatị n'ogene ebe ọ na-aka ụka nke bụ na pastọ na-abịa ụka ndị nne nwaanyị amapụtacha ọgọdọ fama n'ukwu ma ndị na-atọ n'elu moto ya ma ndị na-atọrọ ya n'ala ka o wee zọọ ụkwụ ya dị ka ụkwụ anwụ ụkwụ ya dị ka ụkwụ mbe na egwu na-atọ ya bụ nwatakịrị ka o esi wee gwa nne na nna ya na onye fa na-efekwanụ ka Chukwu na onye nwa titọrọ ya na-enwere ike na ya ekweta na ya bụ nwatakịrị agwazi nne ya na ọ gwazi nna ya nke bụ na ya bụ nwatakịrị daziri ezigbote ahụ andị na ọbara ka na-agba ya n'ahụ na ọkpa ya agbagọrọ agbagọ na ọ hazikwa na-aga ije ọfụma na-enwere otu obere nwatakịrị nwaanyị nọkwa na midia kama na ya bụ nwatakịrị nwaanyị ahazikwa na-abịa ụka na onye nwa jere ube nwatakịrị nwaanyị a nke dịkwanụ 14 years ka o jekwanụ marụ ka o mee wee ruzie ebe ahụ wee na-akọrọ nke nwaanyị anụnwa na ife kpata na ọ ha abịazi ụka na pastọ na-achụ ya na-asị ya na ọya anụ ya wee gosi ya nkata ya na ya bụ pastọ na-akpakwanụ na fonu ife pastọ na-ese ndịrị ya n'ọnya ka o gosiri nne na nna ya wee sị ya na ejezikwana na ya bụ chọọchị ọzọ n'okwu ntu a ka ndị nke a si wee kwụsị ụka bụ na afụgo ọ bụ na nwatakịrị ya na mgbe a pastọ bu ya wee ba n'ime ọfịa na ọ gwara mama ya ọdọkwa ka ife anyị eme akwụsịkwa ya nwee bi ụka bụ na afụgo nwanne ya zụrụ azụ mgbe si izizi ahụ pastọ meghakwa narị anya sendịarị ya meseji na-agwa ya ka o titọrọ ya na ọya anụ ya ọ gbapụ ọsọ kọọrụ nne ya na nna ya ntu a ka esi wee kwụsị ya ụka iburu onye nne bụrụ onye nna biko na-eru nwa gị nso ka ọ na-akọrọ ya efe ụfọdụ ka ọ ghara ebu ya bụ ife duziela eti mebie ife onye ọbụla ebebe anya m ngara mara ekpere azụ n'ọkwa ife a ka nwatakịrị akọchara onye nke dị 14 years onye nke dị 14 years wee nọrọ ebe ahụ wee bebe akwa wee kọọrọ ya ife ya na pastọ gabigaru 2 days ago gwa ya ife pastọ merie gwa ya na kịta na ahụ adịghị ya na ọbara ka na-apụ ya n'ahụ nwe ndị pastọ ekwesị iji okwute wee tugbu ya bụ nwatakịrị wee nye ya ndụmọdụ wee sị ya gịnị na ya jee gwa nne ya nye ezokwe n'ihe ezo na ọmakwa ife na-eme ya bifo pastọ egbukwa ya n'oge ya erughị eru ya gwakwa nna ya ọkwa ya ka ya bụ nwatakịrị dị 14 years bechara akwa wee kpọọ mama ya wee kọrịa nwaanyị mmadụ nwaanyị ogbenye pọọ ma mpekeni kedu ife ọ ya eme nwaanyị wee tikapụ akwa wee na-ebe na onye fa na-efe ka Chukwu na n'ife o merie na ọ chọrọ ikpochapụ ezinụlọ ya na ọ chọrọ ịlapụta ya na ọ chọrọ igbu ya Chineke na nwaanyị mmadụ agada adụmole a ka ọ gwakwanụ di ya ife nwa ya na-agabiga n'aka pastọ nwaanyị kpọrọgodo nwa ya na-eje na-egote ọgwụ na-enye ya ka ama na ife na-eme nwatakịrị ọ ya kwụsị ya n'ọkwa papa nwatakịrị a bụzi ife na-enotisizi na nwa ya nwezikwa ka o si aga na ọ na-agazikwa nkọ wee kpọba nwa ya kedu ife na-eme ya kpọọ nne ya bụ nwatakịrị kedu ife na-eme nwa n'ọkwa ebe a ka nwaanyị nọzi wee bebe akwa wee kọbalụ di ya ife nwafa gabigara n'aka pastọ a sịkwa na nwoke esikwa na ọ chọghọ nsogbu na ọ chọkwa na ije kpọ polisi na ife nwoke melobo na okporo onye isi ndị midia fa wee kọọrọ ya ife pastọ mekwanụrụ nwa ya wee sị ya na ya biko na ya ya ọrịa pastọ ya bịa kpọrụkwanụ nwa ya ka ọ gbejie ya ụlọ ọgwụ ogbenye ajọka n'ụwa anụnwa eziokwu ka nna agwụ na inweghị mmadụ inweghị ego ya Chineke mere m ebere n'ọkwa ya ka onye isi ndị midia gwara pastọ afụghọ pastọ 2 days gaa asị na Mọnde gaa Tuzdee na afụghọ pastọ nwoke wee jezie na nke ndị polisi nke dị na gwagwarada na bifọri ndị polisi na-agwa pastọ ya bịa na pastọ edego repetition n'isi ya bụ nwatakịrị dị 14 years na nwatakịrị meziri ogene pastọ na onye afịọpụtara ga amụwo na trauza na onye afịọpụtara ga amụ ofe onye n'ọhụ ya ka ogene Chineke ya akpọcha unu nche ọkụ n'ọkwa ebe a ka ndị polisi ndị nzuzu nọkwa wee kpọba ya bụ papa nwatakịrị nwaanyị na ya gwa nwa ya ka ọ bịakwa na polis steshọn na pastọ gbakwara ya nwa akwụkwọ papa nwatakịrị a na-agwakwa ndị polisi na ya nwa gbakwarụ pastọ akwụkwọ n'ọkwọ ntu a ka esi wee jezie na ya bụ polis steshọn wee ruo pastọ wee kọcha nke ya papa nwatakịrị kọọ nke ya ndị polisi si nwoke ya kpọrọ nwa ya naba echi ka ọ bịa n'ọkwa ya ka nwoke nabaru n'abalị ebe 10 pastọ wee tọwa ego na mma nwoke wee bupụta ego wee tụọ ndị polisi fa meghepụrụ ụzọ tie anya na rie na papa ya bụ nwatakịrị nwaanyị enweghị ego na ndị mmadụ na-atụkọziri ya ego ka e wee jekwanụ chọọ onye ọkaikpe aka siri ike ọnụ rukwanụ n'okwu ntu anụnwa ka esi wee chọta onye ọkaikpe wee buru ikpe anụnwa wee jee na FCID wee ruzie ebe a na o nwere otu nwaanyị nwekwana ezinụlọ nwere nwa na ọnya nwa bụ ife furu ikpe anụnwa wee sị gịnị na ya nọkwa nke anụnwa eme na ya bụ nwaanyị na ya mụtara nwa n'okwu ntu anụnwa ka esi wee wekọtara nwaanyị evidensi niile ma voice note pastọ ma ife ọ na-ete ndịrị nwata nwaanyị na nke a na ya bụ nwatakịrị nọzi n'ihu ndị polisi ebe ahụ ọbara wee na-ehusisi ya n'ahụ na ọbara ka na-apụ ya n'ahụ na ndị polisi jezi gotara ife nwaanyị na-etinye n'ahụ nwatakịrị wee tinye
n'ebe a ka nwaanyị jizi iwe wee nye ọda wee buru moto ya wee gbaba na be pasta wit ndị amị ndị polisi na onwekwu dife ejifọ wee ruo ebe a wee nwụchalụ pasta anụnwa ka oke nwụrụ ya ka bụ uso nwa ọchịcha wee jebe na polis steshọn n'oke eruziri ebe a sị pastọ wee na-ayọ na si biko si gbaghara ya na-ekwensu ka o mezizie ife niile na biko ewetịrị ma ndị ọkaikpe pastọ fancha na-ayọ ma ụfọdụ ndị polisi pastọ na-enye aka azụ fancha na-ayọ ka a hapụ pastọ ma ndị chọọchị memba ma ndị ọkaikpe pastọ wee jezie na-agwa papa nwatakịrị nwaanyị a ka enye ya ego ya mechie okwu anụnwa papa nwatakịrị nwaanyị wee na-agwafa na ya bụ okwu adịgokwa anụ leti na mgbe ọ yọrọ pastọ na pastọ ekweghị na kịta anụnwa na ọdụzikwa anụrụ ndị ọkaikpe ka fa kpezie nya bụ ikpe na nke anụnwa a na-asị na ya bụ nwatakịrị nwere oyi nwoke na-abụ nọọ pastọ bụ onye nke ịtọ na ya bụ ife bụkwa asị n'ọkwa pastọ na-ekonuko ya bụ ife ya na ndị chọọchị memba ya na ndị ọkaikpe ya ka e wee bụ ya bụ nwatakịrị ebubo si na aka ya dị ọcha na nwatakịrị enwekwa oyi nwoke na o menubekwa ya bụ ife n'ọkwa pastọ unu na-afụ ebe a bụ onye gbara ya bụ Sansuru Gede ọmahụ na-egwu ndị mmụọ onye tụrụ ụtụ amụ were wee melu michọnarị jọn n'ime ụlọ ụka unu ya ege ntị ka unu nụkwa n'ife first wife pastọ anụnwa kwuru na na-akọwakwa na pastọ na anụ nwaanyị na-abụ na onye nke anụnwa yi akwa yelo bụ nwaanyị nke abụọ ya onye nke ọzọ yikwa na akwa ojii bụkwa na nwaanyị nke izizi ya na onye nwa mụtara ya ụmụ ejima na-abụ unu ya ege ka unu nụkwa n'ife nwunye pastọ akọrọ ka pastọ si etitọrọ ụmụ nwaanyị nụrụ di n'ime ụlọ ụka na ife ọ na-atọ n'otu amụ na ọchọkwa iji otu amụ wee tụwụsi ndị chọọchị membia maka pastọ si aghọrị ndị chọọchị memba fa gwafafa mee fastin na pastọ ahakwa eme fastin maka ndị ya bụ pastọ fa gwa ije na-emeche na pastọ unu eme ama na ụfọdụ n'ime unu na-ayazikwa ọsa bịakwanụ ka unu geru wee na-akọwa na pastọ nwere keesi ịtọ na FCID nke izizi bụ first wife ya nke ịbụọ bụkwanụ nwaanyị nọ na di nke ịtọ bụkwanụ nwatakịrị kwa o jeru ka ọ dakpokwa na ya bụ nwatakịrị pastọ dakpuru na ya bụ nwatakịrị ji evidensi niile voice note meseji niile pastọ na-esendịrị ya and mbọsị ya pastọ dakpuru ya na ya bụ nwatakịrị lekọdụ ife niile ahụ wee na-akọwa na pastọ bụkwa ọjọọ ka agọ mmụọ onye ọgwụ ego onye oke ite onye ịchaka mmụọ na o nwere ife ọ na-ewekọrọsị ụmụazị ya n'ahụ ka o wee na-ere n'upawe ya ka o wee na-egbu agbụra kata agbụra cheri mama cheri ọ ya bụ ofe aka na chọọchị onye ọbụla adasịsịa ka hapụ unu ka unu gee voice note nwunye pastọ kwuru a sịkwa na part 2 na part 3 ka na-apụta as the life Amos head that time. Amos just dey deceive una. Yeah, God, you know last way Amos do fasting. First way be say na as he dey wake up in the night, ba. In short, they even wake me so that's 4. Ma go cook for her. Now she level here well. Me they go cook. All that time they do fasting every January. Yeah, pull a day in moto. Person go eat finish, they deceive himself. One day I tell her, say wait if he eat finish, go carry water, wash him mouth. He go tell me say him mouth dey smell. Hi, Jesus. I go say, guy, he go call the altar. They do, oh Jesus. Hi. Because they do face for now. How many people fasted? He must say do 3 days dry fasting. I'm a lie, no good though. The day where God go disgrace Jesus. The whole rapper they go they sell for that market no go fit cover your needs. Amos ain't do fasting 21 days. Amos. They talk. I know sister I go they laugh. Sometimes I go laugh. I go enter office. I go say, God, forgive this man. Oh. Forgive this man. God may not go collapse for because of lie. Oh. No more. Me, even anointed self do fasting pass Amos. No money. Where you know they see Mama Rejoice. Egg grow 4 every day. As we just they come, she don't they follow us with egg grow. Later, Amos can say, why me at the alarm Mama Rejoice they put on for this thing they waka like that. Me I know I say if people see him, they go to say na the anointed they eat him now. He say na lie. Hiya. Okay, una daddy for oh Jesus, God, I thank you for life, for the gift of life. This lady don't marry. Agatha, you know see wedding ring for her hand. The one girl say if you even know, the girl say wonder shall never end. The girl say Jesus. Agatha went for Catholic church for a woman. Him and the husband be there where self is it Port Harcourt. As they say they no reach either 1 year, be 2 years in that marriage. Now the marriage scattered. They say Agatha pack the man all in the property. He carry a go village, go drop for village. Say even the man car Agatha carry her.
They say because in family, the papa na Abalis. They say the father name they BJ, that they call her. They say when you enter a woman, you say BJ family. Say people they run from that family. Amos, they accuse una, say una they sleep with him. He don't sleep. So they say I God take catch up. He don't go Agatha. He sleep with Agatha sister. Oh. That Agatha sister they come church. Now that one with me self they get wahala that time. Cause that one they go find am come house before this Agatha. You see am now, ba. Even as we dey like they forget they still they get crash because now the junior sister Amos the friend before. Now I can't go ma. No worry. Yeah. Hey, I wish you fit get this Igbo woman number. This is Rejoice Wachuku. Just go meet her because the woman anybody come up for that ministry don't get liberation forever. He say she should no know say na bondage. Make the woman show you many dream where she don't dream. No worry, the day where I go see you, I go show you plenty evidence. Wait must they send for me, but God they them. He go send Scorpio they work out for my body like they no fit see me. No be small thing, but as e dey. A day, he must go marry before. He go marry Agatha. They don't marry husband before wed for church. That's why they no fit do wedding now. That's why they no fit do white wedding. Not that God go expose them. My tears no go drop in vain. The pains are passed through famous because it's 2019. Me don't they start that life. Nobody believe me. Me where they house, now me know they inch me. Now the time be this. They say 1,000 years for the devil, but a day for God. God not they disgrace. No, go see, you go see liberation where you go get now. You go see how God go the open door. You say if you go eat belly food. Because person go church, you go call they think, hey, which one they go talk today now? Nobody they even think about the word of God again. They must not know any Bible. They deceive people. God go catch them. Thank you, Jare. Send them most. Good afternoon, sir. Thank you so much for what you say today. Amos, you begged me, and you use God where they heaven. You use and beg me. I accept. You say go and beg Rhoda, go and beg Esther, go and beg Jacob, go and beg my father for village. Mercy did it. And my children know where I bring them come. I enter Okada. It's not that you have bicycle when I marry you. I suffer the children enter Okada, come specialists. You still tell me to put them for Okada, come church. I still enter Okada, come the church. You still tell me make I enter the Okada, go back to specialists. And I look the stress of the children before I can go specialist, begin the waka. I go my house to beg you. Because you have been lying that I've never begged you. You are standing in the altar of God, lying against mercy. Even if they do you no remember wetin mercy suffer for you. You have lied, you have painted me black in Gwagwalada, in the church there, the church that we started together, we suffer it together. Amos, God in heaven, except if God dey sleep, now you no go disgrace your tongue. Except if this God where they sleep, now disgrace no go come for the tongue where you use lie against my head. You lie for my head that I poison you. You lie your manner of lie for my head. Amos, I come your house, I come beg you. If no be beg, I carry this twist, put for rain, beg you. May God never give me wetin I dey find. But if na beg, I come beg you. And you lie this lie today for church. You lie this lie, you lie today for church. God in heaven will judge you. I thought your begging was genuine. I thought your coming was genuine. But God, where they true, will surely prove himself. My tears that you caused me, getting to 2 years now, you are causing tears in my eye. Amos, these tears will fight you. These tears, God will use it to all the days of your life. God will judge you. Except I am not serving a living God. I no get sisters to call. I no get brothers to call. And I no get idol to call. And I no get any spiritual person to call. But I have Jesus, the one on the throne. Now him I go call. He go judge this matter. And he go judge you. He go judge you.
My tears where they come out since morning, he go judge you. Except if I come to fight you. Except if I insulted you. Except if I did not need that for you, I say, dear, sorry. That is where your light tongue today go help you. But if now I come in peace with Peter and Paul, you life our head. The God of Peter and Paul will judge you. The God of these innocent children, where una don dey suffer them from 3 months, these children has been in sufferness, that their God will judge you. Amos, except no be mercy wey stand for you in the time of trial, except no be mercy wey stand for you before ministry stand, except no be you and this mercy dey go bush go pray together. That is where you go succeed all this lie where you dey lie for my head. But if na the same mercy be this, Amos, you will regret in life. My tears will judge you. My tears will judge you. My tears will judge you. The same tongue you use and lie against me in the altar of God today, that tongue will disgrace you. You go use this same lie, you go use and paint yourself black. That tongue where you use lie against me and these innocent children, you put for rain, he go judge you. Except if no be you, they beg me, make I come beg your people. Except if no be beg, I come house, come beg you. Now you build this lie where you lie today, you lie, call my brothers, lie for them. I forgive you, you still go to the altar of God today. God will judge you. God in heaven will judge you. God in heaven will not give you peace. Anything you are doing on this earth, as far as devil has provoked evil lie into your mouth, and you did not care to pray for yourself, and they run around, they pray for you, how this load will come up for your head, load of lie will come up for your head, but you put everything, you say they painted me black, now yourself you paint black, and your agent now you paint black. God in heaven will judge you this afternoon, except if mercy come to the house and I you, except I come to fight you or to insult you. That is when this lie you go sweet for your mouth to dey go. But if I come to beg you and the children they sick and you pursue us put for rain, God in heaven will judge you. If me I talk, I'm say she dey beg me, no be myself I kill. Now myself I expose now. And they go say, me I be wicked man, so if they beg me, I refuse. If I even talk, say go out, she they go say, me. I don't go talk that area. If I talk, no be myself I they condemn. What is my own preaching? We should forgive each another. If I say he's begging me and I refuse, now that one not easy to talk. And I will tell the woman where they broadcast, not even me, say she's begging me and I refuse.